when we talk about moral decadence and revival of cultural beliefs of Igbo people. I think one of the most important places where such messages should be preached is the church and in community gatherings. Here today, we are looking at a video of a priest who is seriously making a case for cultural revival. Here he takes his time, although speaking completely in Asusu Igbo, encouraging our children, encouraging our parents to seriously look into cultural revival and ensuring that our children are taught community values. This, he believes, that it is the lack of cultural values and lack of interest in promoting the core Igbo values and culture that is causing the decay in the society today, that is causing the lack of strong principles and moral values among our Igbo youths. Hear what he has to say. Mgbe gboo gara aga, ọsọkwara ya bụrụ na ebe esiri nụta nwaanyị na-emejọlụ, o wee bụrụ na ebupụta na ọ bụrụ mgbe eji ebi ụwa, a na-ebi ụwa, fabio ga fụ onye ekwupim. Nwere onye ji ekwupim mgbe eji ebi ụwa, ebido onye nwụrụ anwụ ụwa. Gịnị ka unu chere anyị na-eme kịta? Ọ bụ ụwa ka a na-ebido onye nwụrụ anwụ. Mmadụ pụta onye si na ya ma omenala Igbo na ya ma Igbo tradishọn pụta na-ekwugheri nkwugheri were si eze mmụọ nyafụta n'ilo ka afụrụ gị na ndị mmụọ ya ezukwo ọ ya afụ ife karịrị ya maka onye na-eme ife n'okweri omume ma ọ bụ kwuo okwu n'okweri okwukwu ọ na-ezute ife ọ chọrọ izu n'ụzọ isi eze mmụọ pụta ka gị na ya gbarịa ndị nwa bụ onye ụka kịta ọ bụrụgodo ụmụaka na-akpọkwugharị na-eje n'ụkwụ isi etukwu ọ nọrụ na ya na-eme ife ọ na-eme ije asị anya pụta ka gị na ya gbarịa ihe na-ekwu elu ọ bụrụ m na-agafe kịta afụ m ndị ama Jehova ka fa n'ọrụ ọsọgọ ya bụrụ na moto ka nya fe ji kọrụ ngwongwo na ngwongwo fa jere na-akụ ọzọ okporo a agba m breki na-echefa gacha ewere nsacha moto ngabakwa because no unu ejide na sense of sacredness gbuo n'ala Igbo. The sense of sacredness ka anyị jide destroy ya n'ala Igbo. Ọ na-erute n'anyị aka n'ofu n'ofu ọ ya na nwata ji ebirizie ma mmiri ọla ihe ekwu ọ gaghị ute. Anyị na-akọ maka child abuse mgbe gara aga ịta abụzi maka elder abuse. Pastorate mbara na ya amara na-emenu na announcement maka ụbọchị anyị abịa. Because if I we don't take care of these elderly people. We handle them anyhow. We treat them anyhow. Ị ga-apụta fụ ebe a na-abalị nne mmadụ mba ife a na-emeghị. Ife ebe a na-abalị nna mmadụ mba na-agha ya ụja. Ị na-asị ọkwa nwoke na-agba ọfụta vu okwu onye ọbụla na-eze ya a na-aghazi ụja anyhow. Na-etie ife. Na Delta steeti ebe ga anyị fụrụ ndị pụtanụ solu ụmụ ndị egede ndị ọzọ kpọkọtafa etie nnefe ife gbu ya ọtọ si ọ tarafa na ọ na-ata amoosu na ọnya bụ na fe nwere ego onye mụtara unu zụọ unu mgbe unu dị n'obere igbu unu ọfịara ahụ ọkwa ipichi onye aka n'imi 5 minutes ọgba nịkọnịkọ nwaanyị echi ewebo apụtasịa nwaanyị ghara na ka ọ na-adị nke a aga wee zugido iburu dị mkpa ọsọnye bụrụ fada ọsọnye bụrụ bishọp ọsọnye bụrụ pastọ ọsọnye bụrụ onye amụma nwoke ma onye amụma nwaanyị eze mmụọ ukwu na eze mmụọ nta ewerepụtasị gị n'ọnụ nne gị ji gị n'ọnụ nna gị ji gị ikweri elu ịbụ ekwuege ka ịbụ n'ọnụ nne gị ji gị n'ọnụ nna gị ji gị ikwerie ikwesịghị ịnụwa ọgụ ozugbo kụbụ ya ọkpọ aka nri na aka ekpe ya na amụmụ ya kụbụ ya ọkpọ aka nri na aka ekpe si ya vụsịa ife niile abịa ife anyị fụrụ because na sense of sacredness ejide gị egbuo n'ebe ndị mmadụ nọ Chineke ka a na-emegide onwekwenu ife anyị mere anyị chee na ọ bụ Chukwu ka a na-emegide ofufe anyị na-efe Chineke adịghọ Chineke mba kama na ofufe anyị na-efe bụ oghere ọma o nyere anyị iji were nata gracia ya amara ya ukwe anyị na-ekwenyere Chineke ọ bụ unu na-apụta ndị ụka si na ọ bụ ka enyi ya ife ọ na-eri
ịbụba ha bogochiri na-ekosi n'inye ife ọ na-eri maka inye maka unu ga-esi na-ekwe ya unu na-ekwu ya nsọ Chineke a na-ekwe agụ ya agụ na-agụ Chukwu. So na ife ndị a niile bụ oghere Chineke nyere anyị when we are singing, we are praying. Ekpere ka anyị na-ekpe na-ayọ Chineke maka onwe anyị. Chukwu zuru oke n'onwe ya, ọ mazuru mma n'onwe ya, ọ dị n'ụdị ya. O nwere ife ọbụla imere nwere ife ọ na-agbakwunye Chukwu n'ife Chukwu bụ, maka na ọ bụ onye jiri aka ya dịrị n'onwe ya, onye enweghị mbido nke ọ na-enwe isi njedebe, bụrụ onye okike na osebụrụ ụwa nke ife niile. Nke a bụ ife anyị ga-aghọta. Anyị na-ekene Chineke anyị na-asị ya mee ka ndị mmadụ ọkachasị ndị na-eto eto malụkwa onye Chukwu bụ, tụba egwu Chineke site na Kristi onye nwe anyị. I believe you enjoyed watching every single minute of that video. I also did. I would like you to please take your time to share this video to your audience. You can hear that he touched a lot of salient issues. For instance, when children engage in beating up their parents, when children also accuse their aged parents who probably have dementia of witchcraft. In most cases, these children lay their hands on their parents and bring curses upon themselves. Most times, they are even encouraged by their modern-day pastors and spiritual leaders that their parents are evil and therefore are the ones holding them back. They do not ask them, what do you do for a living? How much diligence have you put in? How much work have you put in? In most cases, they tell them that it is their father or their mother that has tied them to a stone, that has held them for many years. And these children gather up together, line up their parents, probably tie them up, flog them, beat them up. It is against ordinary Igbo. It is against Igbo culture and values. So I want to really appreciate this priest for taking out his time to educate people, especially parents and young people, that it is wrong to throw away the Igbo cultural values. The Igbo cultural values takes care of parents even in old age. Yes, now it is called Ishuano in Western Igbo land. The oldest member of the family is taken care of by the youngest members of the family. It is like the family of lions, where the young lions are the ones who go to hunt and feed either the old or the sick members of the pride. So this is the same way it is in Igbo culture. The young person goes to hunt. The young person sets traps, farms, and also presents part of this to the oldest member of the family. It breeds family respect and bond. It is also believed that since you have served an elder, you will also become an elder. Old age comes with all kinds of sickness that are natural, one of which is dementia. So if an elderly person is experiencing this dementia, the children will begin to say, imagine an old person who wakes up by 12 midnight and starts saying, maybe she's in the city and starts trekking around the compound. What is it? Mama says she wants to go to the village. Some will say Mama is a witch. She was seen by 3 a.m. She was seen by 2 a.m. walking around the compound. Only God knows what she was trying to do. Some people will line up these old people, beat them up, dehumanize them. So I want to really appreciate this priest for taking out time in church or in such a gathering to educate our people. Our cultural values must be restored. These cultural values that value things that are held sacred by the community. If a community says this tree is sacred, this building is sacred, this animal is sacred, hold it sacred. Do not destroy, according to what you heard him say, the things of sacredness. Just because you do not believe in them doesn't make them ordinary, doesn't make them things you should trample upon. If it is a belief of a certain people, allow them
to exercise that belief. It is called religious tolerance. Don't, because you don't believe in it, go and gather tractors and begin to bulldoze shrines and begin to cut down trees that are held sacred by communities and begin to destroy moral values that were set by your ancestors. So this is a time for Igbo cultural renaissance, and I hope you and your family is carried along in it. Let's stop destroying the things of sacredness. If you enjoyed watching this video, please look through our channel. You will find many other interesting videos to watch. Thank you and do have a very wonderful day. Bye.